Otu obodo mmiri na ọhịa gbara okirikiri. O nwere otu nwa agbọghọbịa mara mma nke bụ ya bụ adaeze obodo a. Afa ya bụ Adaọra. Adaọra bụ nwa agbọghọbịa mara mma nke ukwuu. Ọ bụkwa nwa agbọghọbịa ihe ọbụla gbasara ihe obodo ha o ji eme ngala, o ji anya isi. Agbọghọbịa bụ mgbe ọbụla ọ na-amasị ya ka ọ gagharịa n'ime obodo ka ọ fụ ka ndị ibe ha si ebi ndụ. Ọ bụghị onye na-achọ ka ọ nọrọ n'obi nna ya, kama ọ na-amasị ya ịpụ legharịa anya n'obodo ha, hụ ka ndị mmadụ si ebi ndụ ha. Adaọra nke bụ ya bụ otu ada eze a nwere, nke nwere mmasị pụrụ iche n'ihe gbasara ndị be ha, bụkwa otu nwatakịrị nke nna ya hụrụ n'anya nke ukwuu. Eze onye a na-eche eche hụrụ ada ya nwaanyị n'anya ebe o riri nne. O ji ya eme ngala, jiri ya n'anya isi. O ruru otu ụbọchị, Adaọra wee kwado wee pụọ dịka o si apụ ilegharị anya n'ime obodo. Oge ọ na-aga, ọ kpọ nwa odibo ya. Nwa odibo ya bụkwa nwatakịrị ya na ya na-abụ toro, nke ọ fụkwara n'anya nke ukwuu. O wee kpọrọ ya, ha wee gawa wee ruo na mmiri. Oge ha ruru n'akụkụ mmiri, Adaọra netịpụrụ anya wee fụ otu ụgbọ ekedoro na mmiri. Nke a masịrị ya. O wee gwa odibo ya ka ha ketuo ụgbọ a, ka ha were ya gaa na mmiri, ka ha lekwuo n'anya mara ka ndịda mmiri si wee dịrị. Nwa odibo ya gwakwara ya nakwa mana ha amachaghị ka esi anya ụgbọ. Si ya nye nye n'onwe ya nsogbu na ya bịa ka ha gaa. Adaọra kpọrọ nwa odibo ya, ha wee ketuo ụgbọ a ha fụrụ na ikpere mmiri, wee nyara ụgbọ a wee gaba. Oge ha na-aga, ha metụrụ mmiri aka, ọ jụọ ozigbo oyi na-arụ. Nke a masịrị Adaọra ma masịkwa nwa odibo ya. Ha wee nyara ụgbọ a na-aga, na-emegharị anya afụ ihe ọma niile, osisi, ọhịa. Tupu ha mara ihe na-emenụ, ebili mmiri wee bido wee tụba, wee tụba, wee na-atụ, wee na-atụ. Egwu bara odibo Adaọra arụ n'ihi na ọ maghị ihe ọ ga-eme. Ka ha na-aga, ebili mmiri a bidoro wee tụsibe ike, tụsibe ike. O wee tie mkpu n'oke olu wee sị Adaọra nya nee na ebili mmiri a na-atụsikwa ike. Tupu ha mara ihe na-emenụ, ụgbọ ha wee kụọ n'ofu okwute wee kpuo. Ha wee bido wee gwube mmiri n'ụba ndụ, n'ụba ndụ, n'ụba ndụ, n'ụba ndụ, n'ụba ndụ. Adaọra nụlụ ndụ, nụlụ ndụ, nọ ndụ, nọ ndụ, mana o kweghị ya. Mana nwa odibo a jisiri ike nọgide ndụ wee nọpụta, wee jide ihe aka wee pụta. O ji ọsọ wee tiri mkpu wee gbapụ n'obodo ka ha bịa nye aka ka achọta Adaọra. Adaọra nụlụ ndụ mana o kweghị ya, ọ na-emina n'ihi ngwongwo niile oyi kọnarụ nke o ji wee bụrụ adaeze. Nke a mere na Adaọra na-emi na mmiri. Oge nwa odibo a tiri mkpu wee tie na obodo gbakọrọ, e wee nye iwu ka ejide chọba Adaọra. Nna ya ji oke ihe mwute wee soro wee chọba nwa ya. A na-achọ Adaọra n'ebe niile, na-achọ Adaọra n'ebe niile, mana o nweghị onye fụrụ Adaọra. O wee bụrụ na mmiri Adaọra na-eje na ya, ọ na-agakwa na ekpere mmiri mgbe ụfọdụ enegharị anya na ka mmiri si wee rie Adaọra. Nke a mere n'obodo niile nọ n'akwa, nọrọ n'ihe mwute. Eze bee mana ụmụ ife menụ. Ọ na-abụ n'abalị ndị obodo a na-afụ ihe dịka mmụọ ka o siri n'elu mmiri, n'ihi na Adaọra bụ onye ihe obodo ha na-amasị nke ukwuu. Mmụọ Adaọra na-apụta na mmiri ni wee na-agọzi mmiri a, wee na-anenekwe ihe gbasara ndị obodo ha. Ifochakpi wọọ.